ndị otu Kristi ibe m biko don't be disappointed n'ihe a m chọrọ ikwu. Ịma na ị na-anya na ụmụnne anyị ndị a na-asị go back to our root, ọkwa na ihe bụ eziokwu ha na-ekwu mgbe ụfọdụ, maka ha na-ekwu na ụka bịara abịa na ụka bịara abịa. Mụnwa na onwe m enyochachana ya, maka na asị na ọ na-abụ akpakwa na akpa ala ahụ n'ute, enyochakwana nụ m ya ọfụma, chee echiche chemie ime wee fụ na ihe ha na-ekwu dịkwa ka eziokwu, na ụka bịara abịa, ndị ọcha wetara anyị ụka, ana anyị ga-echi ya azụ na omenala anyị. So mụnwa na onwe m ekwetego m na mụ ga-echi ya azụ na omenala, so ha mebe omenala mesibe ya ike, aga m eso ha chi ya azụ mesibe omenala ike. Mana ihe nna ayọ ha bụ asị na-akpa akpa edina n'ute. Ndị otu Kristi ibe m na-egbu na m egbu na atakasị na m n'ọkwọnụ ekwugide ofu mgbọsị ịghọtabakwa ịghọta ihe a na-ekwu. Anyị na m ekpekwa ekpere na ị ga-esokwa m ghọta etu a m si wee ghọta ya nke a kịta. So na ihe m na-ayọzi ha bụ ụmụnne anyị ndị go back to our root a bụ na m esozi ụnụ wee chigha azụ na omenala, febe ma arọ bụ na agụ ma nke ya na ya so, in one condition m ga-eji so ụnụ wee chigha azụ na omenala abụ na ebe ọ bụ na ụka bịara abịa na ndị ọcha wetara ihe niile bụ ihe bịara abịa na be anyị. Unu kwe ha amụ nkwa na ụnụ ya hapụ ihe niile bịara abịa na be anyị ndị ọcha wetara, chigha azụ etu anyị si eme before na be anyị, nsoro na ofebe arọbụnagụ soro ụnụ. Anyị ga-ebidogoro n'ihe gbasara sports. Enwere etu ndị be anyị si egwu egwu, anyị ada agba bọọlụ, anyị ada eme Chelsea, anyị ada eme Man U, anyị ada eme kedigasiva Liverpool na ntanimo, anyị amaghị ya. Even ma enyi mba ma Rangers anyị achọghọzi ya. Anyị ncha ga-echi ya azụ na ịkpọ ọga ịtụ swel chi enwe ka anyị si egwu n'egwu n'ụlọ, maka anyị si egwu egwu anyị ga-echi ya azụ in terms of sports. Ịgba mgba anyị ga-echighacha azụ na ya. Abịa n'ihe gbasara edukeshọn, anyị ga-echi ya azụ ka wuo ihe niile bụ western education ndị ọcha wetara, primary school, secondary school, university. Ị ga-ekpopụtasị ụmụ gị niile nọ na university, ị ga-akpọpụta fa ka anyị jeekwa ebe anyị na-eje amụ akwụkwọ nke anyị n'okpuru ukwu isi, ebe a na-egwu egwu ọnwa, ebe a na-akọ akụkọ iho mba agaba aja mbene, mba agaba aja mbene. Anyị ikwete ha na ịfụm, anyị ebido ozugbo chi ya azụ abata n'ihe gbasara midia. Enwe ka anyị si agbasa n'ozinu, anyị ahụ eje na TV, anyị ahụ eje na redio, anyị ahụ eji fonu. Ikweta ha na ị ga-ahapụ fonu, hapụ Facebook, hapụ TikTok, then maka na ha ncha bịara abịa na be anyị nụnụ, then ifu na mụ ya ebu onye isi kịta ya esogo mebe ihe arọbụ na aga ifu na ịma ha dị ihe a na-akọ, na ịma ha dị omenala anyị na anyị ebunye n'isi. Eso gị mesibe ike, anyị esi na Facebook pụọ, anyị chọ ịgbasa ozi, anyị eburu ekwe buru ogene jee n'ogbe dị iche iche jee gbasa ozi anyị chọrọ ịgbasa. Nke mbụkwa anyị ajụ ihe ọbụla gbasara politics in the sense of democracy. Anyị ga-ajụ ya maka na ọ bịara abịa achọzi ịtụ election, asị na ya achọghị ya ejebezie na village square etu esi eme ọgbakọ. Mgbe ahụ onye bụ okenye na-abụ onye isi n'ogbe, ahụ enwe ihe dịka election, ahụ eme ya eme ma onye na-ede akwụkwọ sekretarị abịa kwukwa ihe nwe ihe dị mkpa, kụwa ekwe agbakọ, onye bụ okenye wichie the meeting. Ọ ka esi eme ya. Anyị ebido n'ebe ahụ, then ikwetazie n'ihe niile a na ihe niile abịara abịa be anyị ndị ọcha wetara na anyị ga-ajụ ya, then efuzie na mma esozi jụkwuzie ụka bịara abịa sokwazie gị mebisibe omenala ike. All this condition ka m nwere ike iji so gị wee febe arọbụna gị, so gị mebe ihe ị na-eme. Mana ọ bụzikwa na ịkparịba m sị na m kọbazikwa ihe sọ gị, ifu na nsogbu inwelu abụghị about nọ ndị ọcha wetara ụka ma ọ na ụka bịara abịa. Na nsogbu inwere about Christianity bụ the name Jesus Christ, that powerful name na-akpa ike, afọ eji emebi mgbidi Jericho, afọ eji emesi ndị ajọ mmụọ ike. Ọnya bụ nsogbu inwere, ọ bụghị maka na ọ bịara abịa ihe ndị ọcha wetara gị, maka na Chelsea na-eji egbu onwe gị eji agba mebet Chelsea na Man U. Ọ bịa ha abịa ịmụ ebe bụ Chelsea ma ebe bụ Man U. Ọ bịara abịa if na nsogbu inwere abụghị maka na ụka bịara abịa, ọ maka na ụka maka na a na-akpọ Jesus Christ. Anana m agwa unu bụ ndị otu Kristi, onye sị gị na ụka bịara abịa si ya na ụka bịara abịa. Enwere obodo nwe ụka iche is a heavenly culture that came from heaven to sanitize human culture. Enwere obodo nọ n'ụwa taa
gasị na Christian religion is their culture. Ụka bịara abịa n'obodo niile, ụka bịara abịa na Amerịka, ọ bịara abịa na England, ọ bịara abịa na Rome, ọ bịara abịa ebe dị iche iche. Ọ Peter na Paul bụ oziọma gaa na Rome wee kpaa ike, esiela wee tụsabazi oziọma Kristi. Biko ịnụ ozi a tụsalụ m ya, maka na agwala anyị megịnị gabanụ na mba niile kwusaba oziọma, oziọma Chineke gabanụ na mba niile, o kwusaba oziọma. Ọkwa oziọma nke m ka m na-ekwusa. Ọ ga-adịrị gị mma, Chukwu gọziere m gị.